Ofia bute. Ofia bute. Alo yana aga na bulu anu. No ifizu kina me after that ya alo. What a show is that I'm gonna OPOP. Nke abụ na first wife my third wife wo dey wura no nwunye to. Lepa ebe na lole ya na ebo ye. Money. If ya na no olo. Ngwa. Olo na aga. Ofia bute. Ana ma ka uno mbala. Order. 08038324996 of phone number Chimarin Temple. Ofia bute. Ofia kalga egwu na amala aka. Abo ya lozi awa room odida na nwo ọzọ zara alụsị ụlọ ụmụ pusu na aka nọ n'ọlụ maka na show na Facebook ngwana nke a bụ room Ofia. This is my room abo palo na nke room my third wife wo nke ọnụ ọfụ na akpọ ni nke bụ bia na gate ya na gate bụ snap na gate ọzọ na ya aka nọ n'ọlụ na Ofia flag ngwe from here gbadaba odogo na anya kịta na bụrụ adị m emeta na social media adị m etu ọnụ ndapụta na nne m ọnụ ego onye nwe ego bịa ya bịa nke a bụ na my third wife nwunye to ka nche elu for a reason achọrọ m ịmụ nwa fi nne because my mother bụ the only child ka si chọọ ya pụta n'ụzọ ikwu ọkwụnụ n'ọlụ eji mụ na ụgwọ ebe nke a mụ na my third wife nwunye nke ịtọ nwunye m ịtọ na ụlọ ya ebe my third wife na ụlọ nna alụla na ebe onye maka nna alụlụ nke each of my wives nwe ụlọ nke fa so onye na-asụtọ ọnụ asụtọzi n'ọnụ mụnwa dị eme mkpọtụ na ya even go bụ 1 acre ka ngo ego 50 by 100 1 acre of land so ya na-asị na nwe arụta m ego na dibia ma chukwu ya akpọ ya ọkụ na extension ndebere na nkịta na ebe oni so amago m ndị nna ya lụrụ dibia nke alụta nke ma ebe chukwu nye m nke anụ I appreciate God for giving it to me. I'm not a coward, it's not chukwu adịrọ. And mind you na mụ Ofiauluagu I'm a government official. I'm a supervising council in Oshimili South. So I made to one and the more I be on social media ịgbasaga with anybody advice in your nwere onye mkpa ndị mana mụ adị m akwụja onye si n'isi ya dị mmejọ wad ya were isi ya nene ha mụ adị akwụja close range ka anyị nọ and mụ adị agbasaga oge anyị ma ife bụ ife ọsụsụ nwere ọnụ ọ bụrụ nwere onye bụ chukwu everything dị n'ụwa anụ abụọ chukwu meeli ikenechi ọ bụrụ mmadụ niile ga-enwe ego na dibịa ọ bụrụ mmadụ niile ga-ego moto ọ bụrụ mmadụ niile ga-ego ana ma fat na-ede ndụ mụọ ụmụ nwa ọmụmụ nwa ụba kenechi ọ bụrụ chike na olisa ọ chukwu nwe ife niile ọsọ onye nzuzu na chukwu adịrọ there is God ngwa na so ekwu ọnwa nke a security house mba ife akpa nke bụ sit out ebe mmadụ na-anọdị anị ịnọdị n'ebe anụ nwere na-ala mmanya alụgide m lụọ nke ọ bụrụ nke unu enu nnọdụ n'enu n'afọ ndị ọjọọ so anyị ka nọ n'ọlụ anyị nọ na ịgbakasị ahụ bụ ndị ekwu chọ dị anyị si lụbagodi fa na-alụ ka mmụọ bụ onye na-anụ nwunye na-azụ nwa azụsizie nwa anyị na-azụkwa nwa na-anụ nwunye mana nwa na nke a bụ last wife m na-anụ ọmụma best known to me so like ọ bụrụ ngeti ya
nekwa ofu duplex ọzọ efe ofu nke ọzọ efua ya agwa m ego n'idebe ebido m dibịa wele ego m jee tenant house nye ndị mmadụ nọ free of charge unu enu ka nlụ tenant house 35 building ka nwe na Asaba na ọ bụrụ n'ugwu Awụsa opposite stadium ụlọ m dị n'ebe ọ n'Ụmụagụ ebe ọgwụ nke na-arụgara ọfụ kịta sef ma mgbe ekwala ya anim each of my son 100 by 100 each of my son ndị amụ ngwe mụ ma ndị nọ n'afọ ego ma na 3 acres each person nwere 100 by 100 eburu m iche n'ụlọ alụsị m ifu gate ọzọ which is 3 gate ka m nwe in fact 4 gate na gate ọzọkwa which is 4 gate 4 in 1 acre and ka m nwe ife nwe bụ 1 acre and n'ime onye na asụtọ ọnụ mmadụ na-enwe ụlọ arụsị blọk sudi akatago side down mmadụ na-enwe ụlọ arụsị blọk aka m nọ n'ọrụ ebu m ụzọ bịagoro gị izu golo ana lụbụ ụlọ tenant ndị ga na-enye m ego yearly money ajọ m jelụba duplex iji m jegoro ndị lụpịa wọta factory ka nwoke na-enweta income ọzọ amara m ka echi ga-esi dị abịara m na lụba m duplex mba ụnta na-enwe nke m ụzọ lụọ duplex mana mụnwa pụtara cheli duplex ịtọ at a spot then lụọ ụlọ tenant house bụ 35 flat ka ọ dị 35 bụrụ supervising council on Oshimili South nwe pịa wọta factory mmiri ọma tebụl wọta ma dibịa adịwo nga na-eri nri wee ruo echi asị ọ bụ investment a na-ekwunu ọ investment abụ ịkọtu ọ ga mmụọ dị polygamous man ka m bụ 3 wives ka m nọ ọ ife ngwa ya nwere anwụ client m nọ ife nne m na-anụ bụ onye mgba ike ikwete ngwa ya ga-alụ ya ụlọ nlụọrụ ya ofu ụlọ nye ike ogoye moto n'ụbaghị ọ ka si amụ nwunye I marry with agreement no be so see woman pregnant am say you wan marry woman and mind you na nke na anụ nke ịtọ bụ pastor prophetess nwe ụlọ ụka of go ping them na me English man mo dey accept am and I love her and we love ourselves and every of my son wey 100 by 100 and I go 3 acres mgba fence 13 coach there be 3 acres of land ka mgba fence with that 8 million kan je gba fence so even investment on careful kemala and kemala ka ikwu and the man na ebe nwa na Piota factory na Mabu Hill Road, Ngowara 50 million. Not Madam Road, million table water. Addison, Guam Nishu, Yabu, nke maybe Piota Mode. So Michael, maybe Piota factory mode. Michael, maybe Piota factory, able go Anna. Now I come some 5 million, 50 by 100, come one way, 100 by 100 neighbor. Piota factory. You don't give up 150 million. Kenano. Why am I not 200,000 or 40 million? Go and make research. After that hotel, then Mabu Hill. The brother will be there for million table water by the right. Opposite Mabu Hill School, fence here. 100 by 100, million table water can be water for them. And I'm watching located and Allah Plaza neighbor 2 decking. Think that Bute Plaza. So even when you put social media and ask no one care. Igbo ọgaranya for your pocket. O nwere onye bụ ogbenye. Ọ nke yi pata na ege na alụ. So ịma pata wele itu alebala mmadụ. O nwere ya n'ibia na-eso okwu. Okwu nkwa nwere onye ngwa. Anyị mara mara da agbasaga. Because mwa nwata anyị gbasaga. Nwoke n'ibia na m n'okwu ọnụ. I nwere 200 building for your pocket. Nwe kitchen for my pocket. Gọvanọ nne nwe ọ bụrụ my own personal pocket m. Mara ma mbụ na ọ nwere ga emegide na 2 dekin. 6 feet gọvanọ na. Egbu wari some people nke ndị egwu ana amagbu musu ọ bụrụ ndị ule egwuri 5 feet ma 3 feet okpolo onye okponye n'ime so simple as ABC if I'm niile me n'ụwa anụwa ị ga-enwe eri kene chukwu yi na nke chukwu nye chukwu meri ife abrakana ewugo m onwege ndị iwu chimari nda aka m na-ewukwa and they must say upcoming one I shine na. Upcoming Eweilo, Ugobelu, upcoming one I shine.
Everybody are shining to your own. Imagine the amount of shine here. Don't bring people down to climb or insult people or to climb. Each in the morning, be careful. I can. I brought out okay to keep that now. I'm going to look it. Now you want I'm a loss. I'm more going to keep it on Facebook. No more say. No more mezagane. No more loss. I na mma mmezi onwe onye mụ na ọ bụrụ na anụ asị na-achọ ma mma nchọtanwụ mana mụ asị ka m were nwaanyị maka nwaanyị dị emela arụ maka ụmụ m maka ezinụlọ m future ka m nere anya ịka bido sie m ọkwa ụmụnụ pempe mmụ ada nwaanyị rụkwa na-achịba by university very soon ịkwụsịgoro school fees ya mpako na-ebute ọrịda mpako na-ebute ọrịda agwa m unu mpako na-ebute ọrịda anyị ka nọ n'ọlụ anyị ga akwabere bisi akwụ ma ya na-esi we are still tender I can apata before you 80 years I back I how far na how well okay I can the young if me come on that ngeje mali ife echi I come on that ngeje motive come on ya come na mali ife be fu akọ yo me ba na akọ yo ka na agwa ife ka iwe motive mana mana akọ yo no ina ekiri na nge agba okalekasi ya mba akọ yo no onye kwa yo no kwa ka iwe pick it up and mind you polygamous home one have a cup of tea of my personal mind and then my young mother go where you need to okunu manka don't forget me mo fa flago ndo mother go na if not that 1 million naira come or 5 million naira come more fa flago more 10 million ga come more all the impossible o man come tele nwa tele team na grave I can never be poor I'm go investment have na no go do nkam na house rent so mana nwayọ mmadụ pụta social media na-asị na onwe nke nke ọ bụ nonsense bụ na akọ mmụọ nwere ego enwego bụ chukwu ọchukwu nwe ego ọchukwu na-enye mmadụ ụba onye chukwu nye ụba ya rie obe ya onye nyere ya izuo ike atọrọ ndị mpampa anyị nwere ụlọ elu ndị nna nna anyị enwe ụlọ elu ndị nna nna anyị nwetara story mba ọ time anyị jiri ife nke ụwa eme ọnụ all vanity upon vanity all is vanity ma dibịa ma pastọ anyị jene ga-anwụ anwụ ebele ga-eme na ka anyị sụpụta ụmụ anyị train your children can train my children ha nwa kwụrụ echi nne nwa ma kwụrụ amalije ebe investment was maka invest ya investment invest on isi ụmụ yi all nonsense ka ọ bụ your highest investment bụ n'isi ụmụ yi ịmụ nwa wụta amụ yi la ya nwaanyị afọ ime ikele kweghị eji zụọ ya agwa m na mmadụ debegide property debele ụmụ m every of my child male child nwere 100 by 100 na anị m 3 acres m ga-amụzi 60 children 60 boys mbanụ m ga-enwekwa reserve m every of my male child nwere 100 by 100 m na-ala ya nwaanyị afọ nwa nwoke m na-adebe ana ndedebe nwa nwoke ahụ so onye na-asị na m ala na ka nlazi ya nọ na mbara m ka bataba afọ nwere nwa m ga-ata afọ tere nwụọ onwere nwa m ji ata afọ none of my children will suffer so na m godo ụmụ 100 tata ezu m ka emee ọmụ ala ụlọ first house m ka ndị mmadụ free of charge ọ dị na social media otu ebe ego mmadụ moto na Facebook Highlander so mana nwefe m bịara and ọ bụ ọka ihe tineme ka m ga-etinye eme and nwere mmadụ nwere anya ọkụ nwanne inwe ego for your pocket inwe ọgwụ for your pocket ị na-aghọta onwere ya ezi bịa ije atụrụ nwe ndị ga-alụ ọlọ mmalị nwe ndị mụ ga-alụ ọlọ mmalị nwe ndị ga-alụ ọlọ ole ọ ya bụ ije ụwa ọ believe gị na mmadụ love gị na mmadụ nwe gị mọlụ gị na-alụ ala aga o nwere iji 300 million je gwọ ọgwụ gwọsị ọgwụ alụ ọlụ nwe ndị were nzu na ọjọọ nkịtị mee ekpere alụ ọlụ ọ faith matters a lot so nwere ebe mụ na mmadụ bịara ịma aka ọ bụ na mụ na mmadụ bịa 223 a bịa ime saga na social media maka amụ m nwa babụ my daughter nọ Facebook my doctor nọ Facebook my ada nwaanyị o nwere fon ọ ji apịa Facebook ọ bịa fọ mpịa ebe mpịa na-eme news hands a bụrụkwa ya gọọmenti official dị ka m pụta ndị eme mkpọtụ na social media even na political ambition na m unu ga-egbu ya so m ga-ejizi uche maka amata m eche ma m ga-abụrụ gọvanọ n'anya ụlọ ya mana obodo na-esi mi na-eme flag up na abụzi gọvanọ ọ na-asị so ebe a ka onye alụ ọ ya bụ target mụnwa bụ ofe flag so ngwa ya nwa nwụsị na ịta m ịtaba nha alabụ na gọvanọ mana ịta enwụrụ so biko nụ ndị na-epost m onye na-ekwu akpọrọ m afa so ịpụta na ata ga-enye m n'ife mmadụ akpọrọ m afa ya waste time ị na-aghọta asị m na alụrụ m duplex last 2 years ebido lụba duplex ya nụwa since March and even lụbụ 3 duplex ga nlụ 3 and even lụ duplex mbụ na swamp
swamp area na mmiri ị ga-ego rọd go plọm okwute wee doba duplex wee go rọd wee kpaa ya akpa wee donye nọ n'elu mmiri ya da eme nọ n'elu mmiri okpuchife m ochụlọ wọrị filin ka mme alụmanụ ana nkịtị and mụnwa achọ ime ndị commercial achọ ime private houses ka nchọ ya ka unu na-anụ chọọ m ife chọọ m code maka ihe ị ga-eji n'onwe m nka ka m na-alụ and every of my male son nwere 100 by 100 ị na-agbapụta na Aba University gosi ya nye 100 by 100 abịa mfe kwa ife a na-ekwu ana nwere ọmụma na ga-achọ ọrụ oyibo ndị manye nwe ọrụ oyibo with my contact ọ contact ka a na-ekwu ijekwa akwụkwọ ijikwa contact onye ị ga-akpọsi ya biko ọga n'ọmụọ Ofiauluagu na-ekwu nye nwa m ọrụ na nwa agụsịgo university afe ndị ahịa ya na-eche eke enwe m future mma ndị anyị na dibịa bụ my calling anaghị m ife ndị nna like activities ịghọta so m ga-akwụta na mmụọ patan nke m dị iche mmanwụ n'ọgwụ mba m ga-enwe ife nga na-enyekwa m ego that was why nji mepụ pure water factory MMIRIOMA table water ya na kan water ndị isi na-eme ala etriti m ọfụma ya ka mmụọ na ala m ga-ala ụmụ m ga-ala so nwe fọjọ n'ime mmadụ na-egwe ọgwụ na mmiri anakwụlụ mmiri ọgwụ mmiri kara ọgwụ ị ga-eje were ọgwụ na-atịnye na mmiri ka mmadụ wee na-ala ka wee na-asọ ọsọ ọ dị possible onwe test nọ ị ga-atụ ya perfume ka mmadụ wee golu ya ọ dị possible so mana mmiri bụ the supersede something and mmụọ bụ nwa mmiri emeji lụọ mmiri tinye ebe a na-ego ana na-alụ ụlọ ndị mmadụ bi ka ngo a na pure water factory na Amabu Hill a na-aga ụmụ bi na side Ọkpanama ị na-aga Ọkpanama na ya na Amabu Hill school by the right ya for MMIRIOMA table water if I bụ 150 million 100 by 100 yes so and ọ bụrụ ike aka m and ọ bọsọ ego dibịa ifilo nọsọ ego dibịa ka m na-eri ịmara igbu bastard ọga wụta dibịa wọk mmụọ Ofiauluagu nwe ife na-eme na-enye m ego mark my word and ife na-eri ama nkwụsị nwe iri kama nke na-eri aga ugbuo ya onye ma na-alụ nke ka o si alụ inwe 200 million na for your account without one, not my account top am inwe 700 motor na for your account without one nwere keke na pepe ilu n'ebe a before me location mbịa late m ga-abanyere abụ na fọrọ moche nkwụlọ ọtọ ọ bụrụ ya mụ ka tọtọ kwụfa m fụ mmegane na ọ ka esi education ilu n'ebe a wụta escort mụ abịa n'ebe wụta keke na pepe m ma ọ tipa m paaki ya hit na-emegoro m ngwere akụpekwuo onwe m akụpe ndị chifu a mbanya n'ebe a ama nkwụlọ ọtọ na ọdị anị abụrụ m onye mpako mana ga-afụle nwata ya kwunyite ọtọ na m ji okesha ngafụle gị kwunyite ọtọ bụ ya ma oche must ka ọ bụ onye na-asị biko no ka face no reality everybody face akaụntụ ha inwe 200 million adị na onye ọzọ enwe 50,000 naira na akaụntụ eke mara onye nwe ego ara eme mkpọtụ ana m ekwusi ya ike emare anụmanụ nwaanyị achọrọ m ịmụ nwanụ anụmanụ nwaanyị nọsọ nwaanyị na asọ m anụmanụ nwaanyị achọrọ m enwe family and the third wife m nọ ma love ma I love her. I'm not love mama no. I know a pastor. He have been more to get confused to get the pastor below him. Prophetess who no ka. Confused to get there. I below my wife. Yeah, my mom now. Yeah, man is a man bodogu. Bodogu de kam. My sweet mouth one baby. Please, let's be together. Oh God, them man. Happy for why I say. I'm gonna mbodo mgbado nwaanyị nwere nweta asaghị mgbari ife m ga-agba bụ kapa de pato so ọ ka mma na izelo maka sweet mouth m dị egwu nne ka eke ime a na-emekwa kedu maka ka eke o si ada ọtụtụ adị mmasị afụkwa m ya n'anya nne maka ya bụ nwunye m na nnọba ya lụtara ya ụlọ nke yi ife na-ekwu ọ bụ ịlụta mmadụ debe na forum mba by the time next 3 months ọ ga-paaki ya na duplex nke ya nwa 3 months taa ndị ọlụ ji ma ọ bụrụ mmụọ ji alụsị duplex nke akọ ya banya onye nwere ife onye nwere nke obi adịya mma ogụmọta achọ na marriage atọ gị achọ na marriage no be this one betere I get another one for a bank now duplex no kolokolo duplex when I build na for main road now for express mba nke a bụ free house no nke a bụ n'izi m n'ụwa m first house m bụ 216 ka alụ my first house so biko no
ị na-eme nega nweta asaghị nke na-achọkọpụ ọnụ mgba kik na mmụba asaghị nweta spin ya ma nke ma jip ya hapụ isolu mmụọ bụ ọfịa ma m ga-esi gwa baby hi ọsị m hello say can I have your number ọsị m do you care say bring it n'aba na WhatsApp say have you eaten what did you eat I say I ate indomie no say no indomie is not good it's overstarch oh come on will you eat Chinese rice I say no I need turkey I say chicken is around I have chicken in my fridge I say can you bring in say baby I can do anything you ask me to do mbulu moto bo ni mabane na agbade around 2 say baby I say you are a good man say this is why I say I want to marry you I will take care of you I say are you sure I say baby I'm sure I say I love you but I don't love you past my mama I say why are you saying this I say you are funny I say you are funny too I love you I say I love you too I say Okalakwu I want to go and see your parents no my parents will not agree you are a native doctor don't mind native doctor does not mean it's my calling I said, okay, let's go. And learn card and the MMIRIOMA table water. I'm CEO. I said the woman, Mama, I'm more about ofiauluagu. I'm more about CEO MMIRIOMA table water. In any occasion, it bomb Budeli Meliela. I said, I like him wine. I said, because you can't list in wine. We've been under the police one young capita. Chimarin Tampongiwa. Nze wa mwa nfe mmeyi nze ala mwa chero nwanne wa blog ai ikoto wo okura ba no nwanne wa ndị abusu na town na mo level ọzọ ọbụlụ mmasị m onye bụkwa dibia o nse m na ọ bụ dibia mana ọ dibia mam agwụ mam nne m dibia nna m dibia anọ m ka ọma mana biko I like m nwa love m nwa yi why I like ya why I say I love him ya all the caring and I feel from no di kwa kai you will release him or the just ya na be ngalo yo no obi aka ya mana bo nke polygamous home yo chunne nwunye di ya lo ya anya ma ta bo ya so mba ngenye your own duplex e na amụ nwa ngeno mu ye bili abụkwa nta ka ngosi bụ no ka mbịa m lụsi ife na-emeka na mgbago ebe na alụ ụlọ ọzọ mgbalụ na vidio ọkwụntụ ife ụlọ nwanne ndịrị ga-agọsizi ọkwụntụ ka mbe show na social media ka mbịa ịma mma papa show na-apụtazi nke ikpeazụ a m ga-eji aka m ndị ebe na alụ nọkọta na-eme vidio ndị ọrụ da alụ nọ na-alụkwa ọrụ na-agbalụ nya Facebook ụnụ na akaụntụ a 35 flat ka m gwụ nọ ka m nwe keep note ndị na-alụ ọkọta kama adịghịkwa ahụ 2 bedroom flat room and parlor a room self-contained. India, room self-contained. I'm going to get 200,000. The room self-contained is 250,000 naira. 2 bedroom flat 800,000 kaya akum. It's not 550. Can we go in? I'm not working there for me. Imagine you no news no way. In year in the neighbor. I never tell me go on. Nebrike. Without a go. Without the title to walk on. School fees home on near ofu flat m nwe ọpa m na enu m anya kwa school fees ụmụ ha eze mgbali ebe 2 million I'm okay that ofu no ebe ese mmụọ I blame na if one am say no block even the loan am say block if one no block house kan je lo a 3 bedroom flat kan lo alose nya ni di otu e na ne una alose m kidne warm swag mmụọ ba ofia ay atago ma afana kai mana ya deba no onu puti vegetabilis mana ya deba e iro m ego mana abụrụ m ogbenye anoga money mana no be poor man onye ma m from Facebook ama na mụ nwe so ọrụ ndị ha na social media na nke be bụ no mara pụta a ga-enye Thanksgiving ebe ka ọ nọ efere
No, no. Una alụsị bụ blọk nene na ọ bụ anọ nọ nkọmpe ma ọ bacha na ụlọ alụsị ebe alụsị bi na blọk 3 bedroom flat ka alụrụ alụsị with aluminium na ebe na so ka ifọdụ ya gwazi m kịta ọga dibịa na anụ nwunye nwa nwunye 100 dibịa na anụ nwunye nwa nwunye 30 ọ dibịa ka anyị ba ya bụrụ gọọmenti wọka anyị nwe ife ya anụ nwaanyị uge weta wute de mara iwu nwaanyị ọ bụ ọgwụ ịnọ nwaanyị gba ndị nwunye ya ndụ onye ga-efe ya emebi ya ọfọtugbu onye ahụ ife na-eme ụmụ nwaanyị ga-egbu nwa nwunye dị ibi ya bụ na ọ na-agbara ndụ ma won take oath maka inwe ife ọjị ga-ebe na mabe nne na nna ị ga-anwụ iyi na ọ bụla igbuo nwa nwunye dị iyi agwụgo m nọdụ naanị mma mbete bụ so biko nụ achọrọ ka m clear one doubt on social media onye mmadụ na-agwa anyị na Ọkafọlakwu nwere ego chanasị mana fu ka ọ bụ it's a bastard fool oga alụwọ m tenant house alụwọ m commercial alụwọ m business something even though business house alụ sorry alụwọ m shop tina mere mana ogbogo market ya ogbogo market ego m shop ebuwa 2 shops na ebuwa 6 million something ndị mmadụ na-akwụ ụgwọ every month 30,000 yearly ihe ama ego n'ọbụ na shop n'ime afịa aka akwụsịzibe ogbogo ebe unu na-eje egolo ife unu na-eje eri enwe m shop n'ime afịa mmadụ rent ịlaikọ nke mmadụ na-eme n'ụwa ọ na-akọ mmadụ na-eme n'ọlụlụ onwe nwaanyị ọma ndị na-aga na-agbaghị eso okwu edo onye avamvam onwe ya nwe ume iche adịmala ike mana niwe ka nkwudebe o nwere ka onwe ife onwe ya na-agwa mmụọ na onwe mbe a peaceful person ana nwere mmụọ na side na onye eme ife ọjọọ imefe mmadụ ihe onye mgbaghara ihe onye mgbaghara onye agbaghara mana tinye manya mgbaghara na-emefe mmadụ ọ dịrị gị na-achị ya ndị mmụọ mmadụ na-amakwa aka one adịm eme show because of my political ambition mma mmepụta nwe ego m ya na mere ori m ga-ewere nwe ego m tinye na envelope nye mmadụ onye iwere nke ya inwe you have and God has blessed you let the blessing continue blessing going on o nwere dị against your blessing aka mmụọ ndị kama ga against someone's blessing let me die mma ndị abụ mama usu onye chukwu melụ ya libe chukwu meri eji na because of you want opportunity chukwu megbanyara ifim everybody niile bụzi ogbenye n'ebe ị nọ na ngị bụzi chukwu ọkwa ọdịda mmadụ ka a na-enekwa n'anya na ọ bụrụ mbido social media anyị fọ akata ọmụtụ ya dibịa na Facebook mana mụ abịa ịbatụbe ọnụ emem nke ọga enwe m 35 flat ị na-agwa 1 2 3 4 egwusi ya ya egwuwa nke enu gwa nke anyị ikporo ndị mmadụ kponye a na-akwụ m ụgwọ so nke aha godo ụmụ 100 ba ga-eje skul kama nwere ego ofu flat bu akpa rice 15 bars dọba n'okpuru step m bu akpa beans dọba my father the only thought got 3 my father the 3 my mother the only 1 so I have to break that record by inyewe children ọmụ abụọ fefe onye bụ mission m ọ bụrụ ụsọ nwaanyị ụsọ nwa mmụọ m na-adị agbara ụgwọ so onye ma ndị tinye ile na nga mmụọ ị na-efe nke dị iche nke onye ọzọ na-efe dị iche fọ onye na-efe na-agba ofu bọọ ka anyị na-agba onye si na ibia nkarị aka ọnụ man no dey talk to nwoke arị aka ọnụ nwoke banye n'aka ọnụ bụ onye iberibe and mụ na mmadụ agbasaga ife nna ayọ chukwu bụ na ọ dịrị m adịrị m ọ dịrị m adịrị mmụọ mma ife mmelu mmeri ife mmelu ibe mmelu mmụọ so onye bịasị na anụ m nwunye m na-anụ enye ofu duplex ka m na-enye ya ofu duplex and kịta ka m gwụrụ ụmụ 11 children ka m nwekata training them very well aka nga amụkwa ọzọ ọmụgwọkwanụ nwa ọ ka ya achịpụtakwa nwa ọzọ mgbe na next year kata ya nọ nye na abọfịa mpost kwelu na amụgwọkwa m nwa ọzọ na na-agụrụ m mmụọ ọnụ n'afọ you
onu na-ekwu okite okite atụna mụ amara anya okite amanya mana repentance ka mbụ repentant native doctor repentance not just ime ife ọjọọ maka ụmụ m mana ọ bụkwa na ọnwa ndị bụ ife ọjọọ na MMIRIOMA table water ebe anọ this is my pure water my investment a creating job for the youth ka ọ na-enweta ego so atara m na nke a atara m I'm rugged. I try see ike. As I'm 35 building. Can go in tenant bi. Di simu abofia. I don't want tenant mo, tenant no dey ndo. Tenant na kwapa na bem kwapa no nke ya. Tenant na kwapa na bem na bem kwapa na no nke ya. So it's nchuku dalo. Or you something like that. Want tenant mo fa fla ko ge bi na bem. Be 5 years. Iye kuma bụ nwa aka ji ige 4 years je ụlọ nke ihe ofe ngwazi my tenant all my tenant will build their own house. Oh, good morning sir. I don't know how the children. I don't know how you yawo. I don't know how you first wife. I don't know how the second the other how this was the other okay na ofiauluagu no na alosum you don't know about can no pillar block na all pillar na ya never pillar block ka njelo block na nwanyị m ya na dia na ya ewuluche so biko nu acha mi opportunity we yo ụmụ nwoke yo ụmụ nwanyị acha nke unu wele opportunity we mụta ife biko nu unu anwakwa na nwa ndụ unu focus ọnụ mmadụ ka mmadụ ibia mana mmadụ ka ya ọnụ na woje mgosi ya ife onye ka m ọnụ ya property chukwu gbaa ya ume ọ bụrụ nwere nke ị ga-enye m enyebenye m n'ime ofu enugo inyebenye m biko na mụ need mmadụ ka m ọnụ onwe nke inwe ị ga-enye m inye m ya na anụ onye nọdụ n'ebe anụ ọ bụrụ elefant n'isi were na akpa abụzụ onwere nsọ ngị kasị sọ ngị bụ eze ga-akwụ ọtọ onye kwụrụ ọtọ ebutuo ya sọ mmụ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa ọ dị possible ụfọdụ isi lọra ọra isi ya mana ịmaka na mụ abịa kwa this year bụ year of success onwere onye bara ndị mụ na-anwụ okwu n'ụwa mụ na mmadụ ede nwere okwu adị m agbasaga anụ nwe mụ bụ iwu ya n'obi ka m pụta social media nwere onye si apụta na social media onye mere chụba nke ya nta ka anyị na-achụ onye chụta ya rie onye tụna nke ibia na-eme ma nwa isi nke onye na-eme ma nwa isi ọ bụrụ onye nwere dị perfect n'ụwa ọ bụrụ ọgwụ ndị na-edibịa agwa na-ele ọ bụrụ ekpere na-edibịa mmụọ eze mmụọ kpe na ele ma chi nleri ya aka nke ime rụọ ọrụ ikenechi and mmụọ adị asampụl ego na Facebook maka gịnị maka na ana m alụ ọrụ oyibo anịmame gịnị ana m alụ na kansụl as supervising counselor in Oshimiri South mmee ya ọ dịọ mma pụtawanyere m anya I'm a public servant mma mpụta public na nebulu ego na asampụl na-eme nke mba onye ọrụ ebe adị asampụl ego onye ọrụ ebe na-ebi ndụ nzuzo ị ga-ezo onwe ya ezo maka na ka ịma nke mara nke ọzọ o nwe ndị ka nwe ndị ka ọgaranya dị n'ụdị n'ụdị mmanya na ama mbụ ọgaranya ọ bụrụ mmadụ na mmụọ ga kachasị anaba m sọ mmụọ ga na-ewu nwu katakwa ọzọ ga-ewu maka sọ nsị asọmugwu bi mana bụ ma nsu sọmugwu gị ike ya agwụ nọ m nụ sebele na-ekpe m na ọ ga-adịrị nwoke modele nwaanyị ma upcoming dibias ndị ga ya apụta ọ ga-adịrị unu na mma ndị eze nwaanyị ọ ga-adịrị unu na mma nke onye na-eme ya jisi ike ị na-anụ mana ịma na akọ ya ọnụ n'ụwa anụnwa ipike up ọ bụ na akọrọ ya ọnụ n'ụwa nwere ife m na ya abụ n'ụwa anụnwa ọnụ akọ ka ị ga-eji mara ife anyị gwara mmadụ kọsịkwa ya ọnụ ka ya ara mara ife ịmana ịma mmadụ ife n'ụwa anụnwa fọm na-eme n'ụwa anụnwa kọba aka ya ọtọ ma ị nwe ego ma ị nwere ego afet na chukwu dị ọ bụ na nwere ego ụmụ ị ga-enwe ego onye nwere ego ụmụ ya na-enwe ego if you don't have money ọ bụ na ị nwere ego n'ụwa ụmụ ị ga-enwe ego ọ bụ na ị nwere ego n'ụwa ụmụ ị ga-enwe ego mmele nwilo ka eke ime ọ bụ na ị nwere ego n'ụwa ụmụ ị ga-enwe ego ọ bụrụ mmadụ na ya abụ ọgaranya atọrọ ndị nna nna anyị ma grandfather alụ dibịa dị n'ebe ọrụ ụlọ enu mana nwe ife ndị be anyị na-ekwu si na ife nna na-eme nwere nwa mee ya na ọ bụrụ alụ alịla ime nna ka nwa mee ife nna na-eme nwere na ọ bụrụ alụ
biko na onye ma nne nọ n'ụwa anụnwa inwe one room nkịtị kene chukwu yi kene echi na nkechi imeri eji n'ife ụwa wee mee ọnụ inweta uru n'ụwa kene echi na nkechi imeri aka niile arara chukwu nwike tinye ga-alụ only 5 building n'ụwa ọ bụ na chukwu emewere na ị ga-abụ ema mbịa azụkwa ya egwu ọgwụ 1 billion naira ọma lụọ ọrụ ife chukwu ukwu n'ụwa ife ga-emere ndụ mmadụ na alụbam na ngụ alụ dibịa na alụ dibịa n'ụwa chi mere ya chi mere ya ezoji na eze chi mere iwe tuo olu mmadụ ọnụ nọ nke maka ịmalụ ọmụmụ bụ ọfịa Okalakwu na-ekwuchi ịmarị ntem ọfịa bute lewe anya ọfụma I can never get poor. Aga m na nwegide ego nweta million na akaụntụ mana bụ m ogbenye nwegide ego nweta million na akaụntụ ị mara bụ m fucking poor man nwegide ego nweta million adịlụgide ụlọ lụfọdụ 35 billion mara bụ m poor man kọta ka m na-alụ wee lụọ echi ọ mere ka mgbagharị ya na ngote na social media kịta m dị na every of my first song nwere 100 by 100 n'ime ya ịbụrụ nwunye m